nna ne kwenda anyukwu na ha bịakwa ọzọ na ndị anyukwu a ife dị mmadụ n'ibi ọ dịghị mma ọ anyukwu na ọ bụ njọ eche nne onye rie nwanne ya erie. We can no longer condone it. It's a crime and it's also an evil. Nenekwa onwe ya ọfụma ị ghara ibutela onwe gị a na-eri na afọ eju. Ọ bụ gịnị nkwa onye anyukwu gị ka m na-ajụo ịma nke dị n'ilu ị ga-ebi n'ala biri n'elu gị bụ onye anyukwu ịma nke dị n'ilu nke dị n'ilu ka mma gị bụ onye anyukwu gbakọ onwe gị ọfụma ibe anyị zuru ezu wee nwekọ ya ka isi na ọ bụ sọ inwe ya agwa igbulu ka elugo si gan isi na ọ bụ sọ inwe ya lelezienụ na onye anyukwu na-ebi n'ala akọlọ na ife na-eweta anyukwu bụzi mmadụ enweghị afọ ojuju ife chinyere ya olozie na ụfọdụ bụ ndị chi ji kpọlie aka mana ọ bụla ozi etu chi sisi anyị mee ka ili chere ife debere gị na ụmụnne gị ojuru gị afọ nwanne m onye anyukwu gị ka m na-ajụo mezi ụzọ gị emezi isi na ọ bụ gị nwe nke a ibi na ọ bụ na gị nwe ya ọ bụ sọ ịkacha ike ibe mere gị na ụmụnne gị ka ịbụ koliko so ihe ọ bụ etu chi si mee lotakwa na chukwu n'odeligwe nne na nna nne na nyukwu rụọla onwe gị mgbozi ibe azụnụ dịga kwụ n'ihu Olisa wee zaa ajụjụ ibe mere nwanne m ọtọ ka ịkwa bịa n'elu ụwa ọtọ ka ị ga-agbanwe na onye anyukwu ka m na-agwa ka ịzọkọla ibe debere gị na ụmụnne gị afọ ojuru gị ibe niile ibukọla ojuru gị afọ gị bụ onye anyukwu ndị ọzọ ka dị mma ọ bụ gịnị na-ewetazi anyukwu mmadụ na-achọ ka o nwee ife onwere ife onwelo wee na-agụzi ya o wee chọbazielu ka o nwee ife onwere
wee chebezie ka o esi n'ala mmadụ ibi ya nke ya o wee chebe ka ọ ga-esi gbu mmadụ ibi ya ka o wee jide ife chi nye na nne ya mana ọ bụrụzi ife chi si anyị mee anyị na-azụ ụkwụ aka nri na-azụ ụkwụ aka ekpe ka anyị na-agbakọ onwe anyị lụtakwa na ị na-atụ mmadụ ofu aka na mkpịsị aka ndị ọzọ na-atụzi gị o wee bụrụ okwu